Cha Igbo mmanụ. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Onye ndu ọhaneze na Lagos steeti bụ Chief Solomon Ogbonna Agụene. Na His Excellency Babajide Sanwo-Olu bụ gọvanọ nke Lagos steeti. Na-akpọku ụmụ Igbo niile ndị nọ n'ụlọ na ndị nọ na mba ụwa gburugburu ka abịa sonye n'otu ụbọchị nke pụrụ iche nke ndị Igbo na Lagos steeti ka a kpọrọ Outstanding Igbo Day. Mmemme nke a pụrụ iche n'ezie maka ọ bụ oge ewepụtara iji wee tụnye ugo nye ụmụafọ Igbo. Ndị ọlaka bụ maka inyere ụmụ Igbo dị iche iche aka. Mmadụ dịka Chief Ifeanyi Chukwuma Ọdị, Ifeanyi Chuks bụ mezuere Igbo niile. Ya bụkwa onye isi oche mmemme a. Chief Obinna Iyiegbu Obi Kubana, ọkpata ozuọra nke Igbo niile. Ya na-esote onye isi oche mmemme a. Chief Allen Onyema, onye nwe ụgbọelu Air Peace. Chief Chidi Anyegbu, Chisco Motors. His Excellency Chief Olusegun Obasanjo. Senator Florence Itagiwa. His Excellency Chukwuemeka Ezife Okwadike. His Excellency Babajide Sanwo-Olu, enyi ndị Igbo, Governor Lagos State. Nna nke mmemme a bụ Ambassador George Obiozor, President General Ọhaneze Worldwide. Onye fajuyi nke lara mma onye ji ahụ ya ghọrọ mgbọ maka agụghị iro nsị. Ogbuefi Femi Otedola, ezigbo enyi ndị ọhaneze na Lagos. Ezinne Honorable Rita Daniels, President General Women Wing Ọhaneze Worldwide. Commodore Ebutu Ukiwe, onye ọbịa pụrụ iche nke mmemme a. A ga-eme mmemme nke a n'ụbọchị 12 nke ọnwa Disemba 2021 n'ama egwuregwu nke ndị uwe ojii ya na-akpọ Police College n'Ikeja, Lagos. Mmemme nke a ga-ebido n'elekere 12 nke ehihie. Onye isi ndị uwe ojii ekwela anyị nkwa maka nchekwa pụrụ iche n'ụbọchị ahụ. Onye wetara ya ozi a bụ onye ndu nke ọhaneze Lagos steeti bụ Chief Solomon Ogbonna Agụene. Solomon dị anyị mma mbombo. Solomon dị anyị mma mbombo. Onye Chi mere si na mmadụ apụghị na ya mbombo. Onye Chi